Responsorial Psalm, 5th Sunday in Ordinary Time. ABUOMA na AZIZA YA, ụka nke ise n'oge na-adanyeghị n'emume. Onye ezi omume buuru ndị aka ha dị ọcha ihe na-achawaputa n'ọchịchịrị. Onye ezi omume buuru ndị aka ha dị ọcha ihe na-achawaputa n'ọchịchịrị. Onyenweanyi si n'ọchịchịrị bụ ọkachi maka ndị aka ha dị ọcha.